Igbo mana ege m ntị ekene m nke onye chenya zelu biko na m o nwere ozi na-elute anyị na tem na high table anyị bụkwa na High Chief Justice Court anyị kasị anyị jọji anya bụ okwu biko o nwere nwoke a na-akpọ Chidiebere na Jemba na o nwere ihe postu na social media ya nke ji Facebook wee malụ nke ndị be anyị na-akpọ efele mba ụwa so o postu ya sị na ya na Akwa Okuko gbara ha na Akwa Okuko Tiwaraki gbara agbata obi yotago so Akwa Okuko ebe na be ha wee na-asị ha na ha bịa lesi ha ana Akwa Okuko according to him na Akwa Okuko bịa na nke izizi bịa nke ịbụ bịa nke ịtọ ha sị na ha adele ha sigoro bugo na ha chọrọ na n'ọbụrụ ụdị mmadụ dịka Akwa Okuko ka ha elesi ana maka na ego ya according to him na ego ya Akwa Okuko bụ ego lụrụ alụ na onweghọ ihe ha ji ego ụdị mmadụ dịka Akwa Okuko eme maka na ha lesi Akwa Okuko na ọ dị form of ha nwa ịnalụ onye dibịa ihe na ha adele na ịbịa na ọbakịta agbabube ha na Akwa Okuko atọ ọnụọ na ndị old especially the youth na ha maazi ihe bụ ịgba mbọ na onye ọbụla chọzi ka ebe eyibu iko mbute ka adị ka Akwa Okuko ekwuru m ya before na channel anyị si na Akwa Okuko si na ọlụlụ ndị ọba ụzọ n'ụzọ bata na abịa n'ọlụlụ ya ngwa na-ekwu ya sị na Akwa Okuko alụghị ọlụ n'ụzọ Akwa Okuko lụrụ ọnụnwa na ego ezute n'oshi ka eji wee lụọ ụlọ n'ụzọ ahụ ihe a na-eme onye ahụ ogbu ka agba so the young man wee na-ekwukwa wee na-asị na detin wee mewezie megide ndị mmadụ anọzi ya Akwa Okuko wee bata wee kpọrọ ndị ọlụ wee bata wee gbuo osisi nkwụ niile na ube ma osisi akwụ dị na ana ahụ gbulisie ya mgbe a na-ajụ ya reason sị na ya bụ ihe dị n'elu waya ma nwere ka ya bụ ihe si wee dị n'elu waya biko m meti unu dị vidiyo ka unu nene ka unu usolukwa m wee nene sị na ya bụ osisi onwe ka o si wee dị na waya ije gbuchisi ya maka na dịba na-akọwa bụ sị na tupu ebido gburuwe na mgbe Akwa Okuko bụ ụzọ bịa nke izi bịa nke ịbụọ ha jụ na ha ma nlesi ya na o wee kpọọ ndị mmadụ je mebisie ihe ha kọọ n'ubi ahụ emebisie ya bụ ihe ha wee werezie blọk wee fensị dị ya na ka onye ọbụla mmalụ ebe oke nke ya bido nke esi bawazi na ana mmadụ je transpass wa ka ndị oyibo si wee sụ ya transpass wa ịmala ihe na-echewago okwu mana for the meantime biko achọrọ m ka unu adị n'ụlọ ọsịsọ ka unu nene ya bụ vidio the young man post na maka ya bụ ihe mwute bụkwa na ihe ọbụla maka na ọ na-asịkwa na ọbụji isi nwa na ọ bụ na ha ejegoje kpee ha n'aka igwe na vileji ha ya bụ ukwu aka na-ekwu odidi ọkwa na emekpe nwe ya n'aka ndị igwe ije kpọọ ọnụ polisi because na ya bụ okwu ihe awụ land grabbing ka ndị oyibo na-akpụ ya ihe awụ land grabbing ka ị chọrọ ibe nagburu mmadụ ihe maka na ịkarịrị ya na vidiyo na anyị na-anachiata azụ hello ị na-anya fụ ife na-eme ebe a Chidozie Nwangwu a na-akpọ Akwa Okuko Tiwaraki bata na ana nna m wee na-egbusisi oyizi dị na asị na ọdịnelu waya unu ndezi anya ịma na onwe waya do ebe a na-egbuchichi waya na ya owekwu onye ọgwa ọbịa dara ụdị ukwu ochi niile na-egbuchichi unu ndezi anya ọ na-amalụ ife unu yere ekwu gbasara ya na ọ bụ ife ziri ezi ị na-anya ịmala ife ihe ekwu n'anya
ọhaneze ndị Igbo kere m asị m n'ọrụ dịla onye ọbụla na mmadụ isi na-enecha vidiyo na nwa ma m na-ele ikele abịa na-asị biko dododo ihe a nọkwara na ya nwa mmadụ imegbu na nwa mmụọ imegbu na nwa mmadụ Chinedu Chigozie nwa ngwu eji Akwa Okuko wee malụ ihe ha na-eme ogbenye ihe bụ na ịkarịrị ya inwe ego ọ na-akpa gị ịbịa ka mmadụ lesi gị na mmadụ si gị na ọ dịele na ya bụ ihe kwesịrị na ịbịa sebe okwu and that does not give you the right ịba na ana mmadụ ji gbutusiwe ihe dị na ngwa ka ọ dịele ịbịa sị na biko unu fụ na osisi anụ nwa na-etozi ebe a na-emetụ na pụwa ya biko unu chọọ na ihu na ya eme ya gbutusie na ya maka ịba na ana mmadụ dị kọtụ ihe dị na ịma na anya bụ osisi na ha their plan bụ ka ha dosie lee ya ele wee kpata ego you are not aware maka na ọnwụ ndị ya bịbịa go na kịta ha si na ọ bụ na osisi adịghị eto na dị na ha ama ngo a na-eme ya eme nwa ndị ya bịa go na asị na ha niile ana sọsọ nkwụ na-eto na ya ka ha maa the level of farmland ha chọrọ iji ya wee mee nwekwa ndị ya pụtasị gị na ha chọrọ ana okwute dị na chọọ nke mmiri dị unu aghọta you don't know ihe niile ị na-eme is against the law and ị na-eme ihe a na-akpọ operation ị na-oppress ha ị oppress ya na mmadụ maka na iji ego karịa ya ndị mmadụ ụfọdụ ya bụ ihe na-ewute m na ụfọdụ pụcha these things ha sị na ịdị jealous n'iji ime nke ị na-enwere onye anya ukwu ị na-emelụ nka na ị na-eme nka what is anya ukwu dị ọsọkwa ya na nwa ogbenye ha ka from here to here napee mpe imego si gbu n'ogige ka eji gbajie hapụrụ nwa ogbenye ihe gaa na ya n'ike ọ sị na ọ dị elesi gị gaba alụ onwe gị ya mụ ọdị ndị ka mụnwe nchọgodo ile ihe mma nlesi dibịa ana ama elesi and the boys know the right na ha pursue kwana this legal case na ọ dị form of ibebịa nawa dibịa ego maka na asịgodo Akwa Okuko appease ha that ọ dịkwa in form of ịnawakwa ihe ego ha sị na ha chọrọ mana ọ halụgo everything niile ha ya n'aka Chukwu si ka Chukwu na bịbịa n'ọlụ ha ọgụ nka anyị na-asị biko ọ bụrụ na ị nọ ọba mara Akwa Okuko Chigozie nwa ngwu biko dododo gwa na-enye ha ihe nwa ogbenye maka ọkwa na-akwa o si ebido ihe na-akwatu mmadụ bụkwa na obere ihe nwekwa ka na-eche nọ mgbe gị na mmadụ gbara egbe gidigidi bụ na akwa obere ihe na-akwatu mmadụ Chineke nna na nnukwu ekpere nwa ogbenye ekenekwa m unu na-asị na adịla Igbo niile mma enwenụ mgbe ọzọ biko share vidiyo anụnwa subscribe na chanel anyị enwe mgbe ọzọ